Okwimi yo ya bo elaluso la tete ine ye phone ge full of message from your wife or your husband or your girlfriend, even from your mother. As in on ye bo no first thing if na your phone ye megodi your day. Mwana abo laluso la tete mmetu phone ma ka first thing na fuba na my phone na dey maybe my day. Ano be kwa mwa amu be kwa mwa mpuba na my house njili we na apple. Sometimes man ogugbolo na abo before nlu ebe nneje obuliwi ye mfo na my phone e chat mo sim no your friend akubie nye mo number nye gi number m ngwa ka ifu low mentality ndị mmadụ dị mụ na ya bụ flow friend before ị da chat vum before am of long from nowhere so maka na chat mo na nwanne nwaanyị na nwa mụ lapụ ife niile na-eme gbajebe unu je nete nwanne nwaanyị na onwe kidney problem eziokwu ama m no your sister ke nke butezinu idalum mo thank you very much that your sister died a minute ago no ge chat mo no ge send a message all these people all this kind message man amada aguzi original message na ewetelu m ego message ndị mmadụ na adị m abanwuzi Instagram WhatsApp adị m abanwuzi a mụ na enwe ike iji business kam na ye phone deg mfu 21 message onwe ndị bụ fawelu number m fe ke ya na family fa mpia na chat m mmia na chat m ke ka ye sikwaba m na ọnwụ nwanne gị ama m ni ya idel mesilo inobi imebigo my day ọ na-abụ mpụsịa nnachite azụ bịa saali arụ ka m yala iji iwe si n'ụlọ pụọ adị m agụnwuzi my message mee business with my friends adị m akpanwuzi with my people obula ebe m na-eze message na call mmadụ phone m na-adị na do not disturb 6 months onye mụ na ya ji business na-ese ama ọ na-aga ma asị m nọ ka m nweta good peace of mind onwe m ke ka ihe si na-esendelu m ozi your sister na ọmụ agbu ya chọka ala gwagbuo gị mpunu nwụọ ke yo ịmavum ka gwa gị na onwe ga atụrụ nye m mbịa na-edo nwanne nwaanyị ya le bịa neti ya ke yo kife mmei ejigo m maka ife a ngwa ya ụdị ilo nwe ma zọrọ mmadụ niile ofu ka ndị ofu so mwa ofu a ka ndị mma anọ Lagos nọdụ Abuja azen ya rọdọkwa nwanne nwaanyị pịa onye ka onye gwa gị nọ ihe aka nna alụ emebizina my day eji m afa chukwu ayọ gị ya emebizina my day ọbụla m bịa na my phone just ka m kpọọ my people mpụta m 300 and miss call then ndị mụ na afa jizi business ma afụzi ụzọ chatzi afa ngote line ọfụ enye na mmadụ line a before you know it mmadụ 7 ejide line a line nna enyelo mmadụ achọrọ m ịbịa na-aba mba na social media nwere onye ngonye phone no people emezina m ihe ọ ya abụ mpụta iwe na-ewe m adị m adị happy about it ọ na-ewe m iwe onye nwa anwugo na Zeus abịara olesimo na onwe ga-enye m nwunye onye afọ ọbụna m enyele ya isi na Zeus na-enyekwa ya ego ya enye nwanne anyị nwaanyị olie ya ndị mmadụ ma akụnụ si eli ya amalọ m ka na-esi ayazi kansa kịta ebe ọbụla bụ kansa ndị mmadụ anwụgo anwụ aghọtalụ m ihe na-eme n'obodo a enwekwa m iru o mma akpali gị ịkpalikwa m mkpali ya gị kpali ka a ga-arụ ana m akụkọ ọnụ social media m bịate mme gị fifele ọmụgbụ nwanne nwaanyị mba reason go dia mpụta n'ụtụ Sunday mma ejebele onwe m mfu ozu anụmalụ na mọshụarị ka m bụ dọkịta kezi udu mkpalibuzi ife a ka eke ya esinyezi anọ welu nọmba m nye mmadụ ede m na-akọ ife na-akọ ife na-agba na yọtị m blọkụ onye ahụ welu nọmba ọzọ dem m blọkụ ọ dị pesin welu nọmba ọzọ dem ke udu mmeli buzi ife a mgbafiziala unuzi adịọkwa m happy o onye elikwa ego ọdụ onwe ya mmemme nke m na chi mkpa mmemme nke m na gị na chi ikpa